geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 7 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ mkpọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odegwe nwoke dị na nwoke agụ nwoke ekwete na agụrụ Papa Ebube Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ a nwaanyị ọma ọ ga-adịrị mma tata na echi na-abịa abịa Ịbọọlachi odogwu na redio ọ na-agakwa ọ na-agasị akpa gị ọkọọla my dear hara ịma ihu onye so akpakọrọ aka ugbu ọ by connection eziokwu ịdị sure na akpa gị akọọla ka mmetụke ọ dị mmiri nọ uche anwakwala nwe metụ m aka this morning obi adịkwa m beautiful anwakwa mba don't go there osule gị ọ mmadụ na gị anaghị egwu legodi harmless question m jụrụ gị innocent question akpa gị ọkọọla m zara gị ka ọ ma zaa gị ya ochi m amakwa m ihe m ji ekwu gaa o Igbo ọma ịchọga ebe ị ga-ayanye aka ka ikwe na akpapụrụ gị iwe na ọwa ihe mere iji I know why I'm doing all this. ị gaghị eso m aga n'ụbọchị Mọnde ga kpee ya bụ ikpe Igbo ndị ọmụ na-asala chi kparakpatule olee otu unu mere eji m aka nọ n'ọfụma na ahụ na mmiri nke ụtụtụ uche ya bụ mmiri zoga wee ịma asụ na-ezo kat na dog mụma so na-ezo kat na elefant eziokwu nke ụtụtụ akarịala ọ na-ezo kat na elefant ọ wụzi kat na dog ejichiri ike ka m ji bilite n'akwa ndina m ọ dị egwu mana otu ọbụla ọ dị lee na anyị ama mme na aghọta o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ n'ụtụtụ taa na-abịa ịbịa gbugbu oge ọbụla anyị ga-abịa nnọọ leba ya anya bụ okwu a osote onye isi ala Naịjirịa bụ Kashim Shettima kwuru na anyị kwesịrị ịdị na-eto Tinubu na ọ bụghị ịdị na-akọcha ya na ọ bụghị ịdị na-akatọ ya na anyị kwesịrị ịdị na-eto ya eto na ọ na-agbalị ama mme na-aghọta n'aka nke ọzọkwa Ọji Ụzọ Kanụ apụtakwa na nso a na-akọwa na ihe eji eziokwu eme na ihe isi ike dị n'obodo anyị abụọ Naịjirịa mana onye isi ala Bola Tinubu emeela ka ọnọdụ akụnụba ala anyị lọghachie na ya bụ ọnọdụ mbe na-anọbụ aza Ogbuefi ihe a ka Ọji Ụzọ Kanụ kwuru na nso a o kpetere ekpete na ihe isi ike dị n'obodo anyị abụọ Naịjirịa mana na onye isi ala Bola Tinubu agbalịala tụtegharị ọnọdụ akụnụba ala anyị revive our economy ya alọghachie n'ọnọdụ ahụ mbe na-anọbụ azụ Ogbuefi anyị wee na-ajụ gị n'ụtụtụ a gee ntị asị gị nyekene ọchịchị Tinubu pasent si n'otu pasentị ruo pasentị 100 to 100%. kedu pasentị ị ga-enye ya asị gị ngwa reti kene ọchịchị Tinubu ime ihe mere anyị nọtụ ntakịrị anyị ereti ya ka anyị marakwa ebe anyị kwụ akụ adịkwa ama from 1 to 100%. kedu pasentị ị ga-enye ọchịchị ya ikwu ebe Shettima kụ na anyị kwesịrị ịdị na-eto Tinubu ọ bụghị ịdị na-akọcha ya na ya bụ nwoke na-agbalị ikwu ebe Ọji Ụzọ Kanụ kụ na onye isi ala Bola Tinubu arevivego atụtegharịgo ọnọdụ akụnụba ala anyị mana n'ihe isi ike dị kama na ọ tụtegharịala ọnọdụ akụnụba ala anyị kedu ebe ịkwụ akụ Clara nwoke ọcha asị gị nyekene ọchịchị Tinubu pasentị kedu pasentị ị ga-enye ya enweghị ihe for me now otoshi dịrị m now otoshi enega m n'obi now kedu dị ihe na-ere gị n'obi ọwụ maka ikwere m nkwa na ị ga-ewetara m pepe soup ahụ today ị ga-eri akpụ this morning ị ga-eri akpụ this morning yes
mmiri zoga ahụ juru m oyi enyi m ga-eme eme m ahụ ekpere m ọkụ ka ọbara m na-agba zamzam ikwecha m nkwa na ị ga-eweta this thing today and I was expecting you na mbịata na gị si kala were dekwe ihe m kwere gị na nkwa ihe akpị ga-eri by 2 mba akpị ga-eri na ehihie ị ga-eji this morning gara iwe akpụ ibe gị na-aṅụ tii ịnwụ na mmiri zoro no ị kwesịrị ịṅụ tii ahụ adịghị wọm uche onye Afrịka ka m wụ anyị mechaa program m eje chọwa ebe m ga-egotere gị ofe nsala na akpụ gị rie don't pressure me o please biko o ji m rate ọchịchị ala gị bụ Nigeria uche eji m anya agụrụ m jiri anya agụrụ na aga m ereti n'ihe rate ike na-ewere anya agụrụ were etie ka ịhụ from 1 to 100% 10% ka ị na-enye ya kedu ebe 10% si mawapụta ma ahụ onye a ga-eme menụ ka m hụrụ uche 10 kedu ebe isi mawapụta 10 were 10 ahụ ụta m si nye gị ya na agụrụ ji m onye agụrụ ka m ji enye ya ya wa ọchịchị Tinubu inyere ya 10% 10 out of 100 ọ dị ego gị asị gị rate ndị bi rate ọmụnwa na-ajụ onye na-ajụ jụọla mmaazị gị gịwa ka m na-ajụ onye na-ajụ ajụjụ a na-ajụ ya ajụjụ ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ngwanụ ị ga-agbalị nye anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa na Facebook n'ụtụtụ anyị nọ live iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eko FM ECHO FM klik ịkpam kiriwe anyị zibatara anyị ozi gwakena anyị pasentị ole ị ga-enye ọchịchị Tinubu dị ugbu a n'ala anyị ị kwenyere na ya bụ Okwu Shettima kwuru na onye isi ala Tinubu kwesịrị ka a na-eto ya ọ bụghị dị na-akọcha ya ị kwenyere na ya bụ okwu ọjụ ụzọ ka n'okpuru na ihe isi ike dị n'obodo mana onye isi ala arịvaịvụgo atụtegharịgo ọnọdụ akụnụba ala anyị kedu ebe ịkwa akọ zibatara anyị ozi gbukwa ya nkenke ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ịkpọchi akpa ọba ego gọọmenti steeti Ọshụn bụ mmetọ ọchịchị onye kwuo uche ya ka Atiku kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iwu kwadoro EFCC ịkpọchi akpa ọba ego steeti ruo awa 72 72 hours na-ebughị ụzọ nata ikike n'aka ụlọ ikpe ka onye oti mkpu ndị EFCC bụ Wilson Ụwajaren kwuru lekwasị anya n'ọrụ mmepe obodo ọ bụghị na ntụliaka elu afọ 2027 ka ndị steeti Ebonyi gbara gọvanọ Nwefọrọ onye isi ala Tinubu enyela EFCC iwu ka ha gaghachie n'ụlọ ikpe jenara ikike ma kpọpe ha akpa ọba ego steeti Ọshụn bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Ọshụn nwere ihe ọ ga-akọwara ndị otu pati APC ka Adeleke kwuru anyị agaghị ekpe ka otu pati APC kpọghachie steeti Ọshụn n'oge ihe isi ike ka Adeleke kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebe ọ bụ na inye n'iwu ka akpọpe ha akpa ọba ego gọọmenti steeti Ọshụn nyekwa iwu ka atọhapụ El-Rufai ka Atiku gbara Tinubu anyị amụtala ka ndị mba India ndị mba Amerịka na ndị mba Pakistan si eme ndị uwe ojii steeti bụ steeti polisi nke ha ka onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu kwuru naanị n'ime awa 24 24 hours
azọpụtala ụmụafọ Naijiria dị 315 315 Nigerians bụ ndị atọrọla atọrọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Rodri ekpetala ịgbara Barcelona bọọlụ. Ntuliaka elu gọvanọ steeti Ọshụn, aga m akpọtụrụ Trump ma o nwee ka esi mee ihe na-edoghị m anya na ya bụ ntuliaka elu ka Davido gbara Tinubu. Irichtukpọla Trump. Uche o, ya bụ ekele achọrọ ife nku aka. O siela ike. Trump ngwanụ Davido si ebe ihe na-edo ya anya. Maka na otu ihe si na-aga Uche. Ya bụ ntuliaka elu ga-adị kpọkpọ. So Davido ahụna na ọwụ ihe ga ụlọ ikpe onwe isi akịwala ime o kwuru ya n'eze wara awa na o nwere ala ka o si hụ ihe na-edoghị ya anya na ya bụ ntuliaka elu na ọ ga-eburu ekwentị ozugbo kpọwa Trump si ndị Trump chimezie mara bịawa o achọkwala ime ya ka esi eme ya ị mara ntuliaka elu a ga-apụ ọkụ n'ọnụ. Look at you. Ihe na-akọ ntuliaka elu a ga-apụ ọkụ n'ọnụ. Only na ọ for how many days they kwe mpịpịa ga already. Ihe na-agịọtụ. Look at you. Ọ dị egwu. With the look we know the George. Ka ọ dị onye Inspector General ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu apụtala kwuo na ha amụtala ka ndị mba India, ndị mba Amerịka na ndị mba Pakistan si eme ndị uwe ojii steeti nke ha. Ka ha si eme steeti polisi nke ha na ha gara aga mee ha understudy. Ha studiala ha mụtacha ka ha si eme ndị uwe ojii steeti bụ steeti polisi nke ha nwa n'ọwụkwa metọdụ ahụ ka ha ga-eji agbakwasị ụkwụ ehiwe ndị uwe ojii steeti n'ala anyị bụ Naijiria. Ha amụtaghị ka esi eme ndị uwe ojii steeti federal. Ha amụtaghị ya ebe ahụ ndị uwe ojii ke ihe ahụ federal Uche ha na-anọ n'ụzọ ya nke ndị federal na-anọ n'ụzọ a n'ego nke ndị mba Amerịka na mba Pakistan ha na-anọ n'ụzọ a n'ego ha amụta ndị ka ahụ mba Uche naanị n'ime awa 24 24 hours azọpụtala ụmụafọ Naijiria dị 315 315 Nigerians. Uche otu hụrụ na azọpụtala ndị a na chewe hụ ntị bawa ntị ị ga-anụ na atọrọla hụle mana Chineke eme n'ebere azọpụta ndị mana gewe ekwentị ama m ịghọtara ọ dị ka na-emezi ya trade by barter akpọpụta ndị a anwụrụ ndị a akpọpụta ndị a anwụrụ hụ ndị ọzọ. O nwere ka ọ dị ka ọ dịkwa Atiku agwala Tinubu n'ebe ọ bụ na onye n'iwu ka akpọpe ha akpọba ego gọọmenti steeti Ọshụn na ya nyekwa iwu ka atọhapụ El-Rufai. Gịnị mere n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee ka onye isi ala Bola Tinubu pụtara na-ekwu na ọ dị ya embarrassed na ọ bụ nnọọ ihere nye ya ka o si wee na-anọ na akpọchiri akpọba ego gọọmenti steeti Ọshụn. N'ihi ya enye ndị EFCC iwu si ha gaghachie n'ụlọ ikpe jee nara ha ikike n'ụlọ ikpe. Ịma abịa na constitution anyị abịa na iwu jigidere ala anyị onye isi ala enweghị ikike ịgwa ndị EFCC ihe ha ga-eme. EFCC wa an independent body na-aghọta ebe anyị na-aga. EFCC bụ otu kọrọ na nke onwe ha kama onye isi ala gbaziri ha si ngwa gazienụ n'ụlọ ikpe ebe unu gara aga nata ikike unu ji kpọchie ya bụ akpa ọba ego maka na akụkọ ọkọrọ na EFCC gara aga nata ikike n'aka ụlọ ikpe nara were ikike ahụ kpọchie ya bụ akpa ọba ego that they should go back there nara ha ikike ahụ were kpa otu ikike ahụ jee kpọpe ha ya bụ akpa ọba ego ha mere gịnị ha kpọchiri na steeti Ọshụn. Mkpu ndị EFCC si na ha enidi ịnata ikikere tupu ha arụọ ihe ha rụrụ. N'iwu kwadoro ha ịkpọchi akpa ọba ego steeti ọbụla ruo awa 72 72 hours. So ịhụnanị ya na ozugbo onye isi ala Tinubu na-enyocha EFCC iwu a Atiku apụtakwa ya sị nna ebe ọ bụ na ịgwalanụ EFCC na ha jee were ikike jee kpọpe ha akpa ọba ego steeti Ọshụn otu aka ahụ gbakwa ICPC si ha tọhapụ El-Rufai
amami na ghọta ebe anyị na-aga si ha tọhapụ gịnị El-Rufai. Ịma mgbe mmiri a bidoro zowe na steeti Ọshụn, Adeleke ebuli ekwentị kpọwazie onye isi ala Bola Tinubu. Kpọwanụ Tinubu wo, ọ ga-adị ka ọ na-arahụ ụra o. Kpọwanụ Tinubu wo, ọ ga-adị ka ọ na-arahụ ụra o. Ya kpọwa ya n'olu ike. N'ụbọchị ụnyaahụ ka Tinubu zara nyezie EFCC iwu si ngwa tempa anụ justice with Messi ga-anọ ga-akpọpe ha ya bụ akpọba ego. So o nwere ike mgbe ahụ ka ọ hụrụ miss call Adeleke. Amami na ghọta ebe ahịa na-aga. Ị hụrụ steeti a, ị hụrụ obodo anyị bụ Naijiria, akọwara gị ya. Ị hụrụ ala anya, ọ nọ chapter by chapter. Agwara gị, ị ga-agụchanwu ya. Amami na ghọta ebe anyị na EFCC wụ an independent body, mana o nwere ndị na-enye ha iwu. Ọ wụ an independent body, mana o nwere ndị ha na-aṅa ntị. Ụmụafọ steeti Ebonyi bi na mba ndị ọzọ agbala Nwaifọrọ gọvanọ steeti ahụ si ya lekwasị anya n'ọrụ mmepe obodo ma hapụ kene ntuliaka elu afọ 2027 na ọ na-ewute ha na ihe na-asụ ya n'obi mgbe ọbụla bụ ntuliaka elu afọ 2027 na ọ gịnị na-eme ya hapụ kene ntuliaka elu a lekwasị anya n'ọrụ mmepe obodo na steeti Ebonyi. N'ọtụtụ ọrụ mmepe obodo ọrụ a na-arụ na ya bụ steeti Ebonyi agbahapụ na ọka nkụ. Maka gịnị gọvanọ steeti ahụ chọrọ inweta ha mmeri chi nke ugbo abụọ. Uche ọ gwụchala ihe ndị gọvanọ enwere na different steeti na-akpụ. Enwegodo ihe ọzọ na ihe niile nọ na pending. Ihe ọla ọrụ mmepe obodo bụ ọ nọ pending. Tile ịhụrụ 2027, please come and go. Ya biko bịa alawa. Come and go. Ya biko bịa alawa, ike agwụla. Na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma edu m ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị ụmụnna lee anyị la akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ dede ike gboro nwanne. Ọ bụghị akpa ọba ego niile steeti Ọshụn ka anyị kpọchiri ka EFCC kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpọchi akpọchiri akpa ọba ego steeti Ọshụn. Gọọmenti steeti Ọshụn akọwala ya dịka okpokpo asị bụ okwu ahụ ndị EFCC kwuru na a gara maburu ego dị ijeri naira 11 bilion naira na akpa ọba ego steeti Ọshụn. Ya bụrụ na a họpụtara Makinde dịka onye isi ala, ọ karịrị Naijiria ka otu pati APC kwuru. Ntuliaka elu gọvanọ steeti Ọshụn jụ n'otu pati APC n'ihi adịghị elekọta ndị ọrụ anya nke ọma ka gọvanọ Adeleke gwara ndị ga-atụ vootu na ntuliaka elu gọvanọ steeti Ọshụn 2027. Naijiria nwere ike ikewa ma ọ na-enweghị ihe ọzọ Tinubu pụrụ imenwu ka Odumeje kwuru. Ọ bụ nnọọ ezigbote ihere wee nye m na EFCC kpọchiri akpa ọba ego steeti Ọshụn ka Tinubu kwuru dịka o nyere EFCC iwu ka ha gaa kpọpe ha akpa ọba ego steeti Ọshụn. Bịa enyi ya, kwụsị ịdị na-emebọ ndị Yoruba, ịgba ọtọ na-agba egwu n'ahịa ka onye enyemaka Wike gwara Bode George. Onye ọbụla na-akwado ọchịchị Tinubu mara na enyela ya aka azụ ka Odumeje kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na osote onye isi ala bụ Kashim Shettima agaala ezumike ga-ewe ya izu ụka abụọ.
ihe a gwara anyị na ọ ga-aga ezumike ga-ewe izu ụka abụọ. amami na aghọta a na-atụkwa n'anya na ọ ga-alọghachi n'ọrụ ihe dịka abalị 20 nke ọnwa a anyị nọ n'ime ya. mgbe ahụ ka ị nwere ike ilewe anya Kashim Shettima ka ọ ga-agbatịtụ ịlọghachi. ọ gaala break. ọ gaala leave. iche Naijiria dị mfe ka ọ ga tụlarịtụ anya. ka ọ dị nwaanyị ọma Odumeje apụtala kwuo ya n'eze wara awa na ị hụrụ onye ọbụla na-akwado ọchịchị Tinubu mara na e nyere ya aka azụ. anyị wee na-etinyere ya allegedly n'ụlọ mgbasa ozi redio anyị mana ọ bụ ihe o ji ọnụ ya mee gịnị kwuo ike egboro. ọ dị egwu chere Odumeje ahụ ekwuchabekwa ya sịkwa Naijiria nwere ike ikewa ma ọ na-enweghị ihe ọzọ Tinubu pụrụ imenwu. ya bụrụ na Tinubu enweghị ike imenwu afford anything gị mara na Naijiria nwere ike ikewa. oke agwaghị anyị Shettima ha gwara anyị na ọnọdụ akụnụba anyị ọ dị ihe tantam Kanu na-agwa anyị ọjọ ụzọ ka na-agwa anyị ọnọdụ akụnụba anyị na ọ dị tantam. o nweghị ihe o mege ke ihe Odumeje ọ gwụchala onye iberibe ka a ga-asị na nnu anọghị onye anaghị agba onye isi na nnu anọghị n'ofe. ịma why ọ ga-anụ ụtọ ya. ị nwere ike isi ya na mmanụ adị that one dị ọhụ ga-ahụ ya mana ị gaghị agwa ya na nnu emeghị gịnị anọghị n'ofe. ọkwa obodo anyị abụ Naijiria obodo anyị niile nọ ka mmadụ ga-apụta ya eyi asị ya eyi ya chararam na-achọ onye ga-ebelive ya. o nwere ka ọ dị o nwere ka ọ dị uche nwaanyị ọma ya bụrụ na a họpụtara Makinde dịka onye isi ala ọ kara ire Naijiria n'osu pati na asọ Makinde dị ọ bụ ihe APC kwuru. ịnụkwa ọ gịnị na-atọ gị kedu ihe dị funny na ọ gara ire Naijiria uche mekwa ihe wire Naijiria too big ọ nwere ihe APC kwuru. Makinde ngwanụ APC si hụrụ ihe a ị hụrụ Makinde na-amali elu na-amatata ya bụrụ na o nwere ka esi họpụta ya dịka onye isi ala Naijiria ọ kara ire Naijiria. ọ dị ego politiks omet gị okwu na-esighị gị ike n'ala bakpu ime ụlọ. gọvanọ steeti Imo si anaghị eji ego eretere n'ala eme politiks. ebe anya na ọ na-abịa stroke anaghị eji ego agbaziri biko uche that reminds me ike gara ka agbaziri ji gawa ụlọ ikpe n'izu ụka onye gwara gị na agbazirila m ego 10,000 you told me from who you told me so uche ịtụgara m ashị iji m egwe ndọrọndọrọ ọchị ịtụgara m ashị mama anaghị aghọta ebe ị na-aga. no you told ịgwaburu m na mgbazi gị 10,000 masị gị na ọ dị uche gaghị abutewe okwu temtem ga-agbaziri ego iji gawa anyị n'aka onye nọ n'aka onye ka m gara gagbaziri ego na so you be uche ejikwala m otu akwa n'aka onye ka m gara gagbaziri ego otu anya ele gị dekwe ka m na-ele gị. you are accusing me o ị na-ebo m ebubo. uche ihe gwara m aga m adọkpụrụ gị gaa n'ihu James Omotosho gaa pụtagodo na nke adọkpụrụ gị gaa hapụ ekwu mụ na nwoke ihi agwa nke ahụ ofe nkụpụ onye mma na m ga-akụgbu ya anaghị m asị Chineke bịa nyere m aka. ihe m ji agwa gị uche nyebekwa ofe nsala na Clara gekwa ntị o nweghị ihe ga-eme n'ụwa nwoke ihi agba emeria m n'ụlọ ikpe. uche lekwa gị nwoke ihi agba meria m n'ụlọ ikpe mkpala gị aka gị mara na awụ nwoke uche ịkpaga m aka gị mara na abụghị nwoke ịkpaga m aka akpakwala m aka ọzọ gị na-akọ ihe ị na-akọ. ọ nwoke na ibe ya a na-agbazi ego agaghị eme kesi. ọ nwoke na ibe ya a na-agbazi ego aga eme kesi. agwara gị na agara nga gbaziri ego nwoke ihi agwa ihe opia hiari mmi uche gbazigo ego. yes nwoke ihi agwa ji ego. yes nwoke ihi agwa bịawa ụlọ ikpe ndị be ya agha yara bọọsụ bịa. yes nwoke ihi agwa nwere mmadụ enweghị m mana ehi na-enweghị ọdụ chi ya na-achụrụ ya. lekwa gị lekwa nka ị gara gị ihe wit onye big man. lekwa gị lekwa nga ụlọ ikpe wụ last hope of a common man for Naija. Gị na-akọ ihe na ka ọ dịla anyị na akpụkpọ akụkọ Punch gezie ntị. steeti Ọshụn agaghị alọghachi were ya ọzọ
steeti Ọshụn agaghị alaghachi n'oge a na-akwụ ndị ọrụ ọkara ụgwọ ọnwa half salary ka gọvanọ Adeleke kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị agaghị eji ụjọ dara enwe n'elu ka Adeleke kwuru. Okpebelo akwa na Adeleke emo n'egwu o ji agbakarị gwa ndị ga-atụ vootu na steeti Ọshụn na ha nara ndị otu pati ọzọ ego ma tụọrọ otu pati APC vootu. Ndị steeti Benue ga-enye Tinubu 1,000,000 vootu na ntuliaka elu afọ 2027 ka osote gọvanọ steeti Benue bụ Samuel Ode kwuru. Aka na-ekwukwa na ekwuchabụ okwu ihe certificate aka Tiswell no say anything no. O nwere ka ọ dị. I no talk anything. Ịma na ụbọchị ụnyaahụ ka ihe onyonyo vidio nọ wee seri aka amụma bụ nke gosiri ebe gọvanọ steeti Edo Monday Okpebelo nọ wee na-akwa gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke emo na o ji agbakarị egwu. Asị ya saịn ya dọkụmentị ya ebu ụzọ gba ego. Nwoke a kwesịrị nwoke a ya gawa iri nri ya ebu ụzọ gba ego na onweghị mitin ndị gọvanọ a na-aga ọ na-eso aga mgbe ọbụla ọ gbagacha egwu iwe ya ama m ị na-aghọta na kedu ihe mere onye kpọrọ onwe ya gọvanọ ji wee tụgharịa all of a sudden bụrụ a dancer. O wee mepee ọnụ gwa ndị steeti Ọshụn na ha jiri nwayọọ nara Adeleke na ụmụnne ya ego allegedly mana were ọ bụ ihe o kwuru ọwa aleje ma were otu pati ma tụọrọ otu pati APC vote. Ama m na-aghọta ebe anyị na-aga. Ọtụtụ ndị mmadụ sị lekwa na Okpebelo Okpebelo dey talk this thing na wow ya na-aba uche o ya na-aba gịnị mere Adeleke gọvanọ emere ya point ịbịa na-agba egwu ihe niile ya agba egwu ekele ya agba egwu akpọ ya oku ya agba egwu sign ya dọkụmentị ya agba egwu. It's confusing me. Ọtụtụ ndị na-ajụ ya egwu ya nwoke a na-agba o nwere ihe ọ na-egbochi ya ọ kwesịrị ịrụ ọrụ o kwesịrị ịrụ na steeti ahụ. Egwu a kedu ihe mere o ji ewute gị Okpebelo? Why are you crying foul? Oh, it's confusing me. Ka ọ dị Igbo bụrụ ụzọ ma bụ ọzọ ọbụla ebe a ka anyị ga-enye ya rekọm iji go ogere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị enwe ike lebanye anya bụ okwu a osote onye isi ala Naịjirịa bụ Kashim Shettima kwuru na anyị kwesịrị ịdị na-eto Tinubu na ọ bụghị ịdị na-akọcha ya. Anyị wee na-ajụ gị sị asị gị nyekene ọchịchị Tinubu pasent si n'otu pasentị ruo pasentị 100 1 to 100%. Kedu pasentị ị ga-enye ọchịchị ya rate kene ọchịchị Tinubu? Anyị lọghachie nwanne ebelebe gbukwuo n'elu ebelebe nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
Music. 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 Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo. Echo. FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. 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 Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. Music. Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music.
Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. asị ọ na-abụ agbacha ọsọ agụọ maịlụ a na-agba ajụ a na-atụkwasị ya n'isi a na-agba ọrụ ya ka a mara ma isi na-ajụ ọhakpa ahamaha ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ okwu osote onye isi ala Naịjirịa bụ Shettima kwuru na anyị kwesịrị ịdị na-eto Tinubu na ọ bụghị ịdị na-akọcha ya na ịbịa na-ekritisaizi Tinubu na-akọcha ya na nwoke ahụ etiela ịgba pụrụ iche o mee n'ihe tọrọ ọtụtụ ndị mmadụ n'anya n'ihi ya na enye ya flawa ya na enye ya kredit ya ọ dị oke mkpa n'aka nke ọzọ ọ ji ụzọ Kano wee pụtakwuo n'ihe isi ike dị n'obodo na o kwetere mana na onye isi ala Tinubu abịala mee ka ọnọdụ akụnụba ala anyị lọghachie na ya bụ ọnọdụ mbe na-anọbụ azụ Ogbuefi anyị wee na-ajụ gị sị nke ọ bụ eziokwu a sị gị ngwanụ nyekenee ọchịchị Tinubu pacent si n'otu pasentị ruo n'otu narị pasentị 1 to 100% kedu pasentị ị ga-enye ya o ruo n'omume ihe ị ga-eme agwụchala ebuli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị ma ọ bụkwanụ na Facebook anyị nke ọbụla ị ga-eme n'ụtụtụ aga ịgbalị agba okwu gị nke ma asị mmanụ akara dị otu onye ratụ ibe ya ratụ ịbọọla chi Uchenna Clever Godwill Ọnụaha Clara Nwokeọcha ga-aga kọt on Monday ekelele gị ndewo onye gị na ya na-ekwu Mike E. Uche Mike E chere ka m jụọ gị akpa gị ọkọọla akpa gị ọkọọla ka mmiri ọka dịkwa ya n'ahụ a na-ewe na eko nnu na studio ja esi nụ nga amakọ ya agbara gị na anyị wụla ndịrị ọkwa ya anyị na-asa akwa ọkwa ya
gọọmenti ara ịkagbo ka m tinye ụka ahụ n'ọnụ oche nwoke ọma ịhụla ihe Shettima kwuru na-eto Tinubu uche biko na-atụtomeni ya na-akụ n'aka akụma n'aka ịghọta enwe egwu nnụ na-agụ nna agụba egwu ahụ biko nnu ga-agụla m egwu ahụ aja mbele biko kọla aja mbele uche gọọmenti wan insekuriti insekuriti ga-elekpọ ọrịa akpọchiọla na ike anyị na ebe ndị ọzọ ka ha otu ka abụọ ịhụlanụ ka esi akwụkwọ ndị ọrụ ụgwọ ka abụọ ịhụlanụ ka esi ihe gbasara ihe hospital anyị kpochere amaghị ebe ọ ga-aja na ya nọ biko kọwara na Shettima aja mbele ndewo ya gaziri gị na nwoke ọma enyi ọha ya bụ chọrọ obi gị adaala ụda ịbọlachi n'ụtụtụ ọma ihe a bụ onye nkụzi m Chief Remi ọkwa ya welitetu olu elu ndewo Chief Remi aja ndewo nke mbụ Lara ekelere m ịbọlachi n'afọ oge onye isi ala enyere m ya 35%. Okay, kedu kwana ebe isi nweta 35%? O dere na ihe o dere 35% dị ya mma. Abaraisa agbadato from otu o si dị mbụ. Okay. So n'ihe niile onwe ka ọ dacha ọ ga-apụ nwetara 35. Gitule 35 again, but the cuisine again, but the pass mark from 40% upwards. So, yeah, give it 35. I got one balance. Ya gaziri gị ịbọlachi Clara Nuche. Ndewo. Aha m bụ Papa Young onye Uba. Okay, gaa n'ihu Papa Young. Mgbe anyị na-agụ praịmarị ma mgbe anyị nọ na sekọndịrị o nwere otu ị ga-eji rụcha asọm ị gaghị enweta nsa but due to na ịgbara mbọ rụọ ya but enweta nsa ya onye nkụzi nwere ike nye gị 10 ma 15. Okay. Turubuwo ekwu emere eme because of ekwu eme ya enyere m ya 15%. Ọ gwụla ka ọha m. Ndewo ya gaziri gị ike gwara aghọtara m ihe ị kọwara echetara m mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ praịmarị o nwere ka ị ga-esi dee rọbish onye nkụzi elechi anya sị kama pen nne na nna gị jisiri ike zụọra gị ga-ala n'iyi ka anyị nyekwa gị wa ka ọ dịkwa ka a na-eme Dominion Chimezie ọsọ ụtụtụ ọma my people Uchenna Godwin na nwada Clara ọsọ uche igoterele Clara ofe nsala na ọ na-enye ọchịchị Tinubu 45% na o sikwa na kansụl ime obodo Ụmụahịa North nke steeti Abịa na-ekiri anyị ya gazie Ogechi Ndụmanya isi Enugu kperere m na-ekiri anyị ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ na-enye ọchịchị Tinubu 5/100% n'ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa chibọọ anụ ọzọ sị Clara biko kene kwụsị ịdị na-ebu Uche ebubo hapụkwa Uche na nwoke ihi agwa ndewo thank you so much Ogechi ya gaziere gị oge ka ịkwanụ na-emekwa ndewo Daddy Josi Ọgbakọ ọsị osote onye isi ala ịbịa na-agwa anyị sị anyị towe onye isi ala na ihe ọwụ ihere nye ọchịchị APC na ọ na-ere eti ọchịchị Tinubu 25%/100 maka na anyị ejila ezekpa ekpere ọsọ Uchenna Godwin kedu ka ikpe mụ na nwoke ihe agbasi aga na o jikwa n'aka na aga m emeri of course hope you are winning winning ka hụ you are not winning anything look at you win be ihe win mụ win ga enwebe ihe win Uche stop ozugbo anyị gbasara ikpe ahụ my lawyer akpọ m si Uche ya so ụjọ atụla gị ụjọ atụla gị ọwụ n'iwu ini ọ bụ na assurance dị na-akọ ịbọọlachi Uche na Clever good morning ndewo onye unu na n'olu ya wụ Fọna General immediately now so ana m enye ya 5/100 okay
Onye m nye gị afọ na nye gị afọ na general nye gị. Ndewo ya gaziere gị. Ị bọọla chi. Ya uche nwa God bọla chi. Ndewo. Ebe tọrọ dịkwanụ. Anyị dị mma. Biko uche kọsụ gị ịma Clara ya sị gị na Clara ntị ihe anaghị na-agaru taa because of onye bela onye kena ha ejiga gị nye mgbe ahụ Clara na-ebe akwa ya ihe nne nsogbu adịghị. Kedu ihe ị na-achọ ịkọwa na mgba nwoke ihe agba nkịtị ka o megbuo m? Because onye kena ha ejiga agba Chineke anabata ya ihe o ji enye gị nsogbu ofe aka nga ahụ. Gaa n'ihu. N'ime ihe niile m na-ekwu elebeghị ga-esi agbakwasa aka enye ọchịcha akara fuel abatara dada abatara ka ihe isi ike si bido na Naijiria ka ọwụ gị gwagodebe ga-esi n'akụba gị fe nwere ihe ga-etigeta na ọchịchị agaghị ugbu a ọgwa ndị ahụ rigere na ndị ahụ megere na ndị ahụ ọ nabatara ndị nwe ike isi aka asị na ihe dị mma ma brọda ọrụ si eme ihe wụ 0/0 nweghị ihe mma m ga-esiri 0/0 like are you for you? ụmụ klaasị ga-aga paasị kwa as how now ka ị na-enyekwana ya 0 how ị ka nọ ya ọ dị ego kebụrụ na Facebook anyị ozi akala nkọ iwu nze Uchenna ọsọ ụtụtụ ọma ma nse eke na Clara na ọbọọlachie n'ọsọ ụbọchị taa mara anyị mma anyị ahụkwala nke gị Obinna Maswell ọ na-ekelekwa anyị Ajelu Grace ọsọ uche biko dosa aka otu ebe na ana m achọ Clara nsogbu ọ dị ego anyị ahụ na nke gị n'ụtụtụ Anthony Uchechukwu Amadi ọsọ uche na Clara na o keleela anyị na anyị na-agbalị na anyị jisi ike na asị ya kwuo hụrụ gọọmenti a na ọ nọ na mgbagwoju anya n'ọtụtụ ndị Naijiria oke ego eji ebi ndụ na ọ karịala ọnọdụ enweghị nchekwa na onweghị uru a na-eritecha site na ụkpụrụ ntụtegharị ha sị ha ji wee bata n'ọchịchị na n'ihi ya asị ya nyekene pasentị oge enye ha pasentị 15 o wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ na ndị ndọrọndọrọ ọchịchị anyị kwesịrị ịdị na-egosi obi mmadụ ọ bụghị ha bịa ka obi ekperere ọsị ndewo ya gaziere gị anyị ahụ na nke gị Ajelu Grace kwa ọsị ọ na-enye ya -1 na boroboro prezidenti Hibi o wee na-ajụsị ebe ego fuel subsidy gara ya ma amaghị ọ dị ego ịbọọla chie ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'Igbo okwu nwana ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio Clara nweka ọcha ịbọọla chi ụwa mara ụnụ mma makwara gị nọ biko dịka isi gwa ka mụkwa nwa na ya eze na-ata njaba uche biko ụdịkpe anyị na-aga Mọnde gwekwa ndị ụlọ ikpe ihe ha mere chi anyị gara cha ekwe ka anyị bata n'ime emekwara ya ọzọ ugbu a anyị ga-ekwuru ka ọ bịa n'igwe nwoke ihe agwa ụnanị ya nwe mmadụ iwekwere mmadụ ya gaziere gị elo o wee bụrụ ya ịbọọla chi abụọla m Clara nwa dị mma nwa jiji nke ọma nwaanyị nọ na biko n'oriri echi m ụma jara na-akpọ Clara ibe m nọ na biko akwụkwara nwa dịra mma omotocha mpa dị bejọd biko anyị chọrọ ihe ọbụla m uche arịọ ka anyị ga mesi aka zọrọ gị si na anye m ofe nsala m si anye m ofe nsala a na-eri akpụ n'udu mmiri uche ahụ m African woman nye m akpụ na ofe nsala kedu onye obi ga-aka iri akpụ na mmiri a uche ọkwa m ị ga-enye m ya I'm not going no ka amụpụta na-eji anwụ eri akpụ akwa agbakọrọ mmadụ ihe a na-aṅụ ugbu a bụ tii Clara o merisiri ya ihe ọbụla siri na-enye achọrọ m ọtụtụ Tinubj ka Clara kọntinen nọ m chọrọ ikwu aka ma ka m ga-eji enye ya masị na gịnịkwa na dine m na wet mekọ ga na-awụziri mgbe onye ọbada n'ọchịchị ana m akọ n'ime osisi anyị bọtụ mgbe onye nkọga dị afọ na biko onye na m ga-eme Tinubj ya na ndị otu ya 0 kwa 100 0 ka nweghị ihe ọbụla m tinyere na ya Tinubj were nweghị ihe ọbụla m hụrụ ọchịchị ihe na-akọwa bụ na onweghị ihe Tinubu mere ị hụrụ na onweghị nwere oche ndị nwaanyị onweghị ọbụla na onweghị oche ndị nwaanyị ihe na-edo oche ndị ọ na-ehichacha anya Clara gị na nwa ga-ama ya nke ọnwa ya gaziere gị ịbọọla chi ịbọọla chi uche papa ebube ndewo Clara ka eke ime adị m mma ịbọọla chi ọnwa darika ndewo nwaanyị ọma ị nọkwa ya uche anọ m ya isi na-aga kọt
ọwụ asị m ana m aga kọt anọ m na kọt ọredi ikpe ya nọ kọt ikpe m nọ okwu m na nwoke ihe agba nọ na kọt gesi asị m ana m aga kọt Clara biko enwekwala ebe ị na-aga. enwere ke m gaja nwekwala m ofe nsala na Clara wọ my witness gesi enwekwala ị chọrọ ka a tụọ m cheta o Friday ọwashi anda gaji ịba Monday uche si ga-enwe ihe ị na-aga ọwashi ọwụ taa ka anyị maara gị ọwụ taa o hapụ gị ihe ị na-eme Clara anyị machi ihe ị na-eme ihe na-akọwa bụ na Clara eso na m aga gaa wụọ my witness mba nwebe ọgaji gaa n'ihu tinye ọnụ n'okwu nwaada Rita lee Tinubu ihe m na-aga inye ya awụ 0/100 chere kene o mere ọfụma ebe o mere ọfụma awụ na gịnị boroboro ị na n'ihe m na-ekwu bịara gịnị sekuriti ebe ahụ ka o mere ọfụma then ndị APC kwanụ ha wepụkwanụ anya na anya ụfụ ha wepụga anya na anya ụfụ onye ọbụla were kwenụ ụwa ka otu ha siri were ụmụnne ha na-eke ewu nnọọ na a na-eme onye na-enwe ọṅụ iwe na-ewe gị na ọ na-enwe ọṅụ imagine ihe dị otu ihe m na-echecha m si elezi ihe anyị nọ n'ụwa a na-eme ele ihe ha na-adọrọ gịnị ka ha na-adọrọ Tinubu ahụrụ m na Facebook nke ọ na-agwakwa Wike na onye ele aha ya Atiku atakụlụwakwala ya na ọ chọrọ ka o dekwa ya ọnọdụ o dewere Elufia ndewa nna ọ dịkwa mma ha jiri ya nwayọ ya gaziere gị gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke si n'aka na WhatsApp ọkwa ya n'ozi nke si n'aka Dikin Sisi nwa Chinemere si Amimo ọ sị Clara n'uche ụtụtụ ọma ọ sị Tinubu na ọ na-enye ya 0%. Ha ọ dị ego nwekwara ka ọ dị na nke a si n'aka uche onye nke ede aha ya mana ọ sị ụtụtụ ọma uche na ọ na-enye ya 14%. na nke a si n'aka uche ndị ahụ ebe onye ụzọ ọma si Owerri ọ sị ụtụtụ ọma uche na Clara na so far so good na dịka ndị na-erite uru na gọọmenti a si wee na-aga na ya bụ gọọmenti na ihe ọ ga-enye ha -50%. Okay. na ọ bụrụ na onye ya +1 taa na echi na ga-enwe -10. ọ dị ego ọ dị ego wee bụrụ ya ọ na-ewute ndị a na-enye onye isi ala 0%. kedu ihe na-aka unu obi m nwa anaghị aghọta ọ dị ego ka ọ dị ahụnam nke bụrụ ka Jechukwu Emeka ezigbote oyi m ọsị m biko na nwunye ya bụ Sista Ifeọma Juliet Chukwu Emeka onye ama dịka Madam CJ oge emerube mmemme ụbọchị ncheta ọmụmụ ya n'ụbọchị echi na-abịa abịa happy birthday nke a bụ ezigbote oyi mama nke ọma Brokaje Chukwu Emeka ezigbote oyi ya gazie gba nwaanyị gị nọ si ya happy birthday echi na-abịa abịa ka Sista Ifeọma Juliet Chukwu Emeka onye ama dịka Madam CJ ga-emerube mmemme ncheta ụbọchị ọmụmụ ya o wee bụrụ ya kọdụ Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm iji hụ ohere anabata ndị ọbịa anyị bụ ndị anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị hapụkwa akara redio gị na 100.7 Owerri ebe ọ na-ahịọcha